Hey, RMNO, this thing should stop. This thing should stop. For how long are we going to continue like this? Share the video. Arịlịjụ arụ nwanne ya nwaanyị na-ebe akwa. Unu na-anya unu ga-afụ na o tego aka ndị gọọmenti mebere anyị ife n'ọbụ ebe a. Anọkọta bụ agbagbu onye na-enwere ife ọ na-eme, ọ na-ezu ori, ọ na-agba ama. Ọ nọkwa n'iru shọpụ ya, ndị ebube agụ bịa n'abalị gbaa ya egbe. Ebe a ka anyị ga na-afụ n'ọba oge niile chibaa anụ ọzọ. N'ezienyi ya, anyị kwụ n'ụzọ ama aga ebe a taa. Anyị kwụ n'ụzọ ama aga ebe a tata. Unu na-eji anya unu ga-afụ. Ifugo ozu ori okwele ka ọ nọ na moto. Ifugo ozu nwanne m nwoke ka ọ nọ na moto a. A na ndị gọọmenti ya alụ tata. Anyị kwụ n'ụzọ ama aga ebe a taa. Na dis federal road, ụzọ ama aga. Gbagabịa gwa ihe batafa ji wegbu nwanne anyị, ma provide ala ya onye bụ nwanne anyị nwoke. Ọ nwanne ya nwaanyị na-atụ agharị. Ife akali. Arịrị kali akali. Everyday anyị na-aya ndị gọọmenti, everyday a na-agbagbu mmadụ n'ọba ebe a. Anyị wee kwuo na nke tata na anyị ama ekwe fa ga-abịa provide la anyị onye ebube agụ bịa gba nwanne anyị egbe n'abalị. Ọ ife anyị na-ekwu. We need to see the person